Nelola onwe him na-aga ahụ onye mmesi akpụ ọsọ ụtọ amụsụ agwara m gatụpụzila m ọrụ ị naghị anụ ya ndo biko ntọ onye ekele agwara m gị na-ekele gị n'ime ahụ ị ga-eme gị pụọ ị ga-ahụ ndị mmadụ na-ekele ha isi ọ dịghị mma nwaanyị a masịgwanụ ndị ọgba asịrị unu ji m agba asịrị n'ụlọ mbọ abụọ osukwala gị ọzọ nwaanyị a ị bịala ọzọ osula gị ọzọ n'ụlọ maka na ọ na-enwe eme di gị agbachitere ị ga-agwa m ya taa ọ bụ mgbe isi nwaanyị n'ụlọ akpọrọ m asị n'ụlọ gịnị ka nne ọ dị ihe ọbụla Ogbonna ebi na-ejiche ọzọkwa nna ya bịala were oche Ogbonna ya echezi na ihe a mmadụ adịghị na-efu afọ ihe efuru nwee ndidi onwe ọnọdụ nọ n'ụwa na-anaghị agbanwe ọ naghị anọgide nwee ndidi chere oge Chukwu ndị anyị si mme afọ 15 nwa nwaanyị atọ amụta mmụ ndị ma ọ na-adụtu nwa ọkụ ịmụrụ ụmụ ndigide m ozi ndidi ahapụ ha ma hapụzie masị Ogbonna masị ndidi mbịara nke miche ekwuzi n'ụdịka okwu a mmere gịnị gbanụ asị nje ekwuzi n'ụdịka okwu a ọnọdụ ya agaghị m agbazikwa nkịtị n'ọnọdụ ya aga m emeriri ihe ọnọdụ ya ga-agbanwerịrị ya naanị m chọrọ n'aka gị ndidi ekwela mgbe m ga-edi ka ndị bịanụ ịmana ị ga-eme n'elu
Amusu. Nwa hapụ gị. Kilata. Mbano. Ọnwụ UGODIYA. Ọ gịnị ihe mere? Mgbe ka ihe mere gị. Osukwala ọzọ ka ihe mere gị. Ị bịakwala ọzọ nwaanyị otu. Ka ihe mere gị. Ị mara ka mmemme gị ga-ekwu ya taa. Ị ga-ekwu ya taa. Nwaanyị mere gị. Ọkwa n'ụlọ ebe a na-enweghị ihe mere. Mgbe ọ bụrụ na imegbu m n'ụlọ ebe a ọmụnwa bụ onye unu ketere. Ọkwa na ụmụnwa nwe ụlọ ebe a ọmbụ onye ketere. Mgbe ọ bụla a na-echaba ahụ n'ụlọ ebe onwe mgbe m mere ihe ya bụrụ ezigbo ihe m mere ya ọhịa ọjọọ. Onwe mgbe m na-eme nke wee ezigbo ihe ọbasi dị n'elu ọ bụ ọmarị. Ihe na-ewute m n'ụlọ ebe a, ihe na-agbawasị m obi bụ otu maazị di m ji na-eme m n'ụlọ ebe a. Ụdị agwa ọ na-akpasa m ebe a adịghị mma. Ọ bụ naanị m bụ onye na-amụtaghị nwa n'ụlọ ebe a. Ọ bụ otu ọrịa ka anyị niile na-arị n'ebe a. Maazị a na-eme m ka m o. Ọ na-eme m ka m o. Oh, Jim. Oh, what do Hey. No zugo kwa ndo. Hapo. Ako nga patara gen kun. Mucho ka maga patara gen. Sheba ni. O zugo kwa no. Ah. Ego. Ne. Dado. Kida laita. Ndele hadita. No. Gini wonka. Oh, so again. Gini me. Obega akwa. Akwa na gini me. Aho ya. Ni ba boss na nani de fuma. Go to wele da ya fuma. No na afa ya na. Maka gini me si. Na mota je mo. Ogbola. Oh. N'ihi na-enye onwe gị nsogbu ọ bụ gị kere onwe gị ọbasi bi n'elu mara n'anyị ihe dị ebe evudo ebe aṅụ ọ bụ naanị gị n'ụlọ a ka anyị na-enwe Chineke anya n'iru otu ụbọchị ọ ga-echeta anyị ebezila o zuola nnụ hapụ ọ ga-adị mma. Ọ na-eme ka ọ bụ mgbe uche kere Chineke ga-echeta ya otu ụbọchị. Gwara m na Chineke ga-echeta ya. Akpọ gị na-akpọ gị ngwa bile ya lawa lawa onye mgbata asị ịnọkọta gị si ebe isi gị bịa ebe ịgbara masị ịchọ itinye ọgbaghara n'ụlọ nwatakịrị ha ka gị mba lawa ịkpatara m nkụ nwaanyị ga-eji egbe gbaa ya n'eluigwe ngwanụ o ruola gị ịgba n'ihe egbe mụrụ nwa anyị ga-atụwa nwaanyị ime nwa nke ọnwụ ọtụwa anyị ime anyị amụọ nwa. Ụmụ nwaanyị abụọ agwala m unu ọ na-awụ ihe rue mgbe o kwesịrị akwụsị ya akwụsị ebu na-achọghị ịkwụsị ha ụlọ a mụnụ na-abụ anyị ga-aba unu chọrọ ịgba ụlọ nwoke UGODIYA ọkwa unu UGODIYA akpọrọ o nwere nke a na-eme sisi mewa ya emewa ka ha bụzi n'igbu oge ejeji nkata ọwụrụ ihe m na-emere gị ibe ihe dị ibe na-emere m ihe wọkpa anyị abịa lee ejeji nkata ọwụrụ ejeji bịa gwa m okwu osimiri emika ọnwụ ọbụla ga-egwufe osimiri dị ogbu o miri emi mana ụgbara ga-agafe ewo osimiri ebuko
When Ozagala. Agma hoge nafo. Wala ta shemiye. Eba wo se no ri elu ko si adida. Wele no. Nne. Uye di mada. Wanya o ga-anwụ. Ya ma gwa gị o nwụcha. Iwute ka o tikara onye ara na-agba. Di mata. Mme ya ihe. Ama na m ihe ga-eme. Mme ya ihe. Ya ga ije. Ima ni muri kimele. Eti akụbara m ya akụba. Ya ga ije. Nna ya okwukwara na gị. A na-ekwu okwu ndị dị na-ekwu okwu ndị nwụrụ anwụ. Onye ahụ kama ihe ọ na-eme. Enwe ike ime ọ ga-ekwukwa. Onye o kwuru. Abụọ na. Nwanne m nwaanyị. Nne m. Ka anyị bọọ chi. Ka anyị bọọ chi. Ya nne. Ya nne ọ matawa. Mana I wetere n'ụdị nke na-adị mma. Ọnụ nke otu ya nke Ọ ji bazụ. Oke dị mma. Oke ọma. Ta bazụ. Ọ masịrị m gị. Ihe na-adị mma. Oye m. Oke dị mma. N'anyị. Azụ atọrọ tọrọ. Nna ya ọ gịnị dịkwa ihe? Ihe nwaanyị a na-eme ebe a. Ugbu a ọwụ oge nke m. Ịma na taa wụ ụbọchị nke gị. Gabịa gwa. Ewenewa ure nwaanyị. Hapụwa nne. Ya gwa m. Ụmụ nwoke nwa mgbe ikpe a na na-agba ọ bụ na ụmụ nwaanyị Ịma ọ dị mma ịma na-etu o si eme ịma ụdị onye ọwụ hapụcha nke ahụ agaala ihe akwụkwọ ebe m ọwụ ee nna ya ọ dịkwa ọkụ ọ dị ya nwanne ugwu magala nne m rụrụ kọ nwa ugwu magala ugwu magala le anụ tanjari ji ugwu magala le anụ tanjari ja ozuolo ugwu magala le anụ tanjari ja adaji mbujo tlebushiti na botu mbọtọ nnọ seshi asatọ iri ụbọchị ọma ji ụtụtụ wanwụ Shini ikuku shini anyanwụ bịa shini ikuku shini anyanwụ bịa ihe m jem ihe ya bịawo ihe m jem ihe ọbịla shini ikuku shini anyanwụ bịa ụmụ nwaanyị gị ọha n'otu n'otu Adadia Adadia
ji esi ofe isi ofe gị rie ya oge ruole Abilo Baho tu ngi ko do Aku dia Dewa kunnem Dewa alaji Ga mo akuru ki begi shiri mo Why Biha Garoja shi ofe Gishi ofe gilie e gari me Rewe ojo atla gi anyegia Owo ke di be neki Iga mu oke iga mu nwa gawa O she budi be gba mo di kan ndi mo gawa ojo atla gi we oge role Chini kuku biawa Wonwe di ko do Ogu tribe yuwa Ugodiya opiriale Ese nwanye mbiawa ngwangwa Nyemelu nyemala nyeminye bia n'ime Why? Brea, e garo gija shofe. Gija gisheni gilie. E gari me. Ide. Omnya ya. Brea wanga wani bie. Brea wa. Ojo atlage. Obi shegi ke. Sa to sanu tolu iri. Ekele kele agwụ ụbọchị anọ ahịa na anọ eke orie afọ nkwọ dịka obute ike nga obute ya bute ya rịkọgụ agwụ ya gwagwụ ya rịkọgụ ebute teshi asatọ ụbọchị ọma ji ụtụtụ nwanwụ Ugu magla nne m rụrụ n'ụkọ nwa bịa zokwu chehu no onye bụ ije ahụra m ya nye m ihe nji arụrụ nwaanyị ọrụ ngwa nye m ya bịawa Yawo ahuna nge Mai Mpage biele Ihe m ga-enye gị ugbu a Mụrụ isi eji o Ya na hara gị ọrụ ụbọchị atọ ka anọ gị bịa nye m ihe m na-eri Chaka gbe Jishik efetekwa akpakpọla ka ifetebe Efetekwa ka gote Bere nsọ Mbalawa yari ona gị ihe m nere gị bịa hụ m anya Nnela werekwa ọkụkọ ọcha bịa ndị amacha aka aga m egote Nnela ngwanụ gawa Imela oge ruole nwaanyị lee m ajụ anya ntụba ya ime amụ Ugoman na ezike ya Adama
wanyoma, ada wanyoma, bia osiso. Ada nganga. Ada njemono. Ibalai.
Oh, no, talk come on. I get what I Harawa. I got an own walk. Oh, can say on it to Marapel. Where the ABC is rooney. I am a more than I dig a man. Come here. Look where I got Yanka. Come where I can buy. What I got Yanka. What I got Yanka. The money had them. Organic. Oh, Apple. Hunger. Organic. No, you don't work. You don't work. You don't work. Secret. Don't. Okay, oh, dear, ma. Only her jaw, dear. Don't. Not together. You see, carrying here. I can't tell you. Rosie got a man on the line. Nay, Bill. One. I'm getting you. April can noble. More one ulu, more one oya, let you on. Ah, nne. Dakilere mo fa no. Ah, isi ofe. Lere mo fa no. Ndewo. Ima na m na-aga na mmiri, m lọta ka m lee ya nnu. So bad. Imeela. Isike no.
Nwunye di gee m ntị, ugodi anya gị ri, erila ya, nye ya nkịta gị. Mmadụ jọrọ njọ, ịnụla ya, ntị ghere oghe. Nwunye di m, oh nwunye di m, nwunye di m, gee m ntị, ugodi anya gị ri, erila ya, nye ya nkịta gị. Ugodi ya jọrọ njọ, ịnụla ya, ntị ghere oghe. Nwunye di m, oh nwunye di m, nwunye di m, oh nwunye di m, ugodi anya gị ri, erila ya, oh nwunye di m, nye ya nkịta gị. Mmadụ jọrọ njọ, ịnụla ya, oh nwunye di m, nwunye di m, nwunye di m, oh nwunye di m, erila ya, ugodi ya jọrọ njọ, ịnụla ya, ntị ghere oghe. Chineke imela. Chineke imela.